Ele bubia. Doc, nwa ọrịa mbubia. Abịara m ịmụ ọrụ. Eso? Ibra m ọrụ. Mo do ọrụ iburu bịa. Ọnụ telo ka ọnụ baba. Le ọnụ ka ọwụ. Ọsọ ọnụ nọọsụ Adam ya ma agụ ya agụ. Anyị niile nọ nga anyị gosiri ka ya agụwasị. Wouldn't we? Doc, obi m ọrụ etesa atọ. Ọ ihe ọ ga-akwụkwanye. Doctor, agụkwanụ m ya na mahadum. Mana ka m bata, manụ na onwe dọkịta ọzọ gara mba ofesi. Gaga mụọ ka esi. Gaga gụọ. Amụdị am. Agara ya aga. Eji mbairo. Dere certificate. Dere nta. Dere imo. Akwe na aghọta. Register. N'isi gị. Sorry. Thank you. Gaga gụọ Dokinta too. So, masị n'obodo nke akwa, obodo m si. Then I need to come and identify with my fellow doctors. You know? So him kubia. Onwe ha ọrịa mbubia. First of all, ị ga-agba kaadị emume ọrụ 2000. Ịgba kaadị tupu m na-eme ha akwụkwọ na-agwa gị anything. Demegoro 2000 ada agba aka m ihe m kwụrụ $1 mana anaga ngị na naira. Me na edesiga m aha ndị patient anyị gaji ileta. Okay. Nke ahụ abụrụ nsogbu. Mana ihe ga-eme n'ụwa. When I come next time, I will get the 2000. Jide nga ugbu a. Mba. Eji hụ ya. Mana mbịawa ụbọchị ọzọ. A ma eji dị 2k bịa. Tupu gaa nọrọ ọdụ. Ị na-enwe heart failure. Obi gị ọ na-ahụ rịpegharị. Asị gị na onwe ihe na-arịa m. Onwe hụ. Ọ na-azụgọ. Ọ na-azụgọ. Doc, ebe ka ị na-akwa ihe a? Ọ dị ekwentị. Gị ka ị na-akwa ihe a? Akwere m ya na kego. Ihe kwere akwere m ya na ndego. Onye nkwagoro ihe okwuru ụka. Ma Doc, kwiga bedụ na anyị nna. Doc, chere godi ihe na. Ịchọ ikwekwana ihe baa n'ime, ime ka isi eme ya ebe a. Ọ wepụta n'iri na-akwa ịga ndị na-agafe agafe na-akwụ. Ị na-akwụkwa ihe ọ na-eme anyị sọ ha n'ahụ na baa n'ime. Kwụnye n'ime ka esi akwụ ya mbụ n'ahụ. Ihe m na-akwa mega gị somehow na. Ka esi eme anyị n'ahụ. M chọrọ ikwe mba n'ime ụlọ. Kuna onye na-akwa ihe ọwa na-aba n'ime ụlọ. O mere ga-emekwu. Amadioha magbukwu ego. Amadioha magbukwu ego ihe ọ na-eme ga-eme n'ahụ. Wara na-agba ọnụ. Patient m. Ewuli iwe. Ọ ga-apụrụ m agapụ n'ọnụ. Ọwọ ka m trata nwere ihe awọ ka nkịtị. Ọ gbasara gị? Doc, ma ịchọ ikwekwa na ịba n'ime na-akwa ịga ihe ya na-akwụ ya nye n'iro na. Doc, ihe na-akwa ịga ikwiga ihe ọ ga-arị anyị ahụ mmanụ na. Ọ dọkọ kwegara gị. N'ebe kwanụ. Chere ihe m kwegaga. Nkwega ọnụ ya. Ọ ga-arị ọ n'ahụ mma. Ọkụ gbakwa gị otu gbapụ gị wig ochie n'isi. Wara na-agbago. Ebe ihe nkwegara ga-akwa nkwega gị ọ ga-arị gị ahụ mma. Udele gba ọla. Gị ma nọ te ka kasị mbi. Ekpekpe get behind me, Satan. Moto shi guzoro ihe na-akwa akwa na adịghị mma n'ahụ. Ihe guzoro ka kwega gị. Mgbanwere ịgbagachi egwu. Nwere ka ị ije ote gakwa ihe ọma gị na-eroje gị nkwa akpaka. A na-ero gbakọrọkwa ka arịrị. Achọrọ ụmụ mmụọ chịsara m ga-abụ m na ha arụ pharmaceutical. Nne m sited. Thank you.
agla ma nwekwara ike ọkụ ike gị na-ekpo ọkụ kpokpokpokpo nwere ụdị ọkụ mana eziokwu lakwa azụ ike ga m testịrị ọ dị so hot ya ị nwere ike ọkụ nwere ike ọkụ enwere ọgwụ a ga-agba gị a na-akpọ m ọkụlalo injection ya a ga-agba gị mana ọ ịkwụgodo ụgwọ consultant amazụta a ga-esi eme nnukwa you're welcome. Ka m seta page gị first before gị ebido a ga-emeghere gị page aha gị unu Cynthia Cynthia kwado ọkwa Cynthia yes anụ m na ị gara akwụkwọ obodo yes edegula m ya Cynthia onye Doctor de Cynthia edele m Cynthia Okoro yes marriage single ejiri gị na ozugbo mkpara gị aka nna ahụ ebe niile na-echi single mmaga ọ dị ndụ ka ọnwụọ na ọ dị ndụ more than life otu doctor tam awụ dị ordinary tam ndị doctor nwere tam ke ha ebe anyị gara amadụ maka ebe ị gara elie sex organ gị ele ihe ọwụ sex organ okay ọwụ ya ọ bagala sex organ doctor doc kọwara m ka ihe wụ sex. What do you mean by sex organ? Oh, sex organ ha boss woti tumem chizaga oti sapane children mona nwa I said I'm not married. Alubem dike ka m ga-esi muzie ya nwa ana amacha mama ndị niile lụrụ di mụrụ nwa atata ime ụzọ atata unwanted child ya gị mụ nwa na nwa na-eyi eyi enwere otu ichiri gwuo mmiri kam ya aka ime ka o mee ihe ya ajịsị adapụ gị loo ya ka bọmbụ lesi ya nga nna gị eme childless kwanne childless. Thank you. Childless. Barren. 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 Doctor. Barren. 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 I'm not barren. I don't understand. Barren. Wait. Barren. I am not barren. I don't understand. What do you mean by barren? Barren. Dokinta Amos, Dokinta Amos,